Eze Hyacinth Ohazurike OON Omeroha nkume nke abụọ o meela ka omenala ndị Igbo na-adagbuwa n'ụwa niile ugbu a. Na Eze HN Ohazurike bụ nnukwu mmọnwụ pụtakwara n'ọgbọ n'iji nwa ahụri wee gosi n'ezie na Eze HN Ohazurike eze ndị Igbo Lagos na ọ bụ onyeisi omenala na ọ ma ihe ekwe na-akụ gbasara omenala n'ezie. Ya mere nnukwu mmọnwụ ji wuchie n'obi nnukwu mmọnwụ ngwalekwanụ ka nke a si mee.